Akwụkwọ nke Luk, isi nke 8. Mgbe nke ahụ gasịrị, ya onwe ya gafere wee mee ka a mara alaeze Chineke site n'obodo ukwu na obodo nta niile, na-ekwusa ozi ọma. Ha abụọ sokwa ya na ụfọdụ ụmụ nwanyị ndị a gwọrọ site n'ọrịa mmụọ na ọrịa, dịka Mary onye a na-akpọ Magdalene, onye si n'ime ya pụta okwu dị iche iche, Joanna nwunye Chuza, onye na-elekọta ụlọ Herod, Suzana, na ọtụtụ ndị ọzọ ndị nyere ya aka n'ihe onwunwe ha. Ma mgbe ọtụtụ mmadụ zukọrọ ma si n'obodo niile bịakwute ya, o kwuru okwu n'ilu. Otu onye agha mkpụrụ pụrụ ịgha mkpụrụ ya. Ka ọ na-agha mkpụrụ, ụfọdụ dara n'akụkụ ụzọ, ụkwụ ya zọkwara ha, ndị ajọ omume nke eluigwe ripịakwara ha. Ụfọdụ dakwara n'elu nkume. Mgbe o pulitere, ọ kpọnwụrụ n'ihi na o nweghị mmiri. Ụfọdụ dara n'etiti ogwu ndị ahụ wee pulite ma kpuchiri ha. Ụfọdụ dara n'ala dị mma, pulite ma mịa mkpụrụ maka 100 iberibe. Mgbe ọ na-ekwu ihe ndị a, o tiri mkpu sị, "Onye nwere ntị ịnụ ihe, ya nụ." Ndị na-eso ụzọ ya jụrụ ya anya, na-ajụ ya ihe ilu ahụ bụ. O wee sị, "Ọ bụ unu ka e nyere ịmata ihe nzuzo nke ụlọ Chineke, mana nye ndị ọzọ site n'ilu, ka ha wee ghara ịhụ." Mgbe ha nụrụ, ha agaghị aghọta. Ilu a bụ nke a: mkpụrụ ahụ bụ okwu Chineke. Ndị nọ n'akụkụ ụzọ nke ọzọ bụ ndị na-anụ. Mgbe ahụ, nkọcha ahụ bịara wee wepụ okwu ahụ n'obi ha, ka ha wee ghara iteta ma ghara imetụta ha. Ma ndị nọ n'elu nkume bụ ndị mgbe ha nụrụ, ha na-anata okwu ahụ n'ọnụ, ma ha enweghị mgbọrọgwụ. Ruo nwa oge, ha na-eguzo, ma oge ọnwụnwa ha na-apụ. Ndị dara n'etiti ogwu bụ ndị nụrụ, ndị mgbe ha lasịrị, a na-akpagbu ha site n'ichegbu akụ na ụba na ihe ụtọ dị ukwuu. Ha anaghịkwa amị mkpụrụ. Ma ndị dara n'ala dị mma bụ ndị ji obi eziokwu na ezi obi na-anụ okwu ahụ, na-edebe ya, ma na-amị mkpụrụ na ndidi. Ọ dịghị onye ọbụla mgbe ọ gbanyechara kandụl ga-etinye ya n'okpuru ite. Ọ gaghịkwa etinye ya n'okpuru ihe ndina ya, kama ọ ga-etinye ya n'elu osisi kandụl, ka ndị na-abata wee hụ ìhè. N'ihi na ọ dịghị ihe nzuzo ọbụla a na-ekpughebeghị, ma ọ bụ ihe ọbụla zoro ezo nke a na-amaghị ma na-apụta ìhè. Ya mere, lezienụ anya otu unu si anụ ihe, n'ihi na onye nwere, a ga-enye ya; onye na-enweghịkwa ihe o yiri ka o nwere, a ga-anapụ ya. Mgbe ahụ, nne ya na ụmụnne ya bịakwutere ya. Ha enweghịkwa ike ịbịakwute ya maka ihe o furu efu. Ụfọdụ wee sị ya, "Nne gị na ụmụnne gị ndị nwoke nọ ebe a, ha chọrọ ịhụ gị." Ma ọ zara ha sị, "Nne m na ụmụnne m ndị nwoke bụ ndị na-anụ okwu Chineke ma na-eme ya." Otu ụbọchị, ọ banyere n'ụgbọ mmiri ya na ndị na-eso ụzọ ya wee sị ha, "Gaanụ n'akụkụ nke ọzọ nke ọdọ mmiri ahụ." Ha wee pụọ. Mgbe ha na-ekwu okwu, ọ dara ụra. Oke ifufe wee dakwasị n'ọdọ mmiri ahụ. Mmiri wee jupụta ha. Ha wee daa mba n'obi. Ha wee bịakwute ya, kpọte ya sị, "Onyenwe anyị, Onyenwe anyị, anyị na-ala n'iyi." O wee bilie bara ifufe na mkpọtụ mmiri mba. Ha wee kwụsị, o wee daa. O wee sị ha, "Olee ebe njedebe gị dị?" Ha wee tụọ egwu ma jụọ ibe ha sị, "Onye bụ
onye a nke na-enye ifufe na mmiri iwu. Ha na-erubekwara ya isi. Ha wee banye n'ụgbọ mmiri gaa n'ógbè ndị Gadara nke dị n'ihu Galili. Mgbe ọ na-achọ ịpụ n'ala, otu nwoke si n'obodo ahụ bịakwutere ya, onye nọrọla n'ọzara ogologo oge. O yighịkwa uwe, o bighịkwa n'ụlọ, kama n'ili. Mgbe ọ hụrụ Yeshua, o tiri mkpu, daa n'ala n'ihu ya, jiri olu dị elu kwuo okwu sị, "Gịnị ka m ga-eme gị, Yeshua, Ọkpara Chineke onye kasị elu? Biko emeela m ahụhụ." N'ihi na o nyere mmụọ ọjọọ ahụ iwu ka o si n'ime nwoke ahụ pụta, n'ihi na o jidewo ya ọtụtụ mgbe. Ya mere, a na-ejide ya n'agbụ igwe ma na-ejide ya n'agbụ igwe. Ma ọ gbajiri agbụ igwe ahụ, e wee buru ya n'ọnwụ gaa n'ọzara. Yeshua wee jụọ ya sị, "Gịnị bụ aha gị?" Ọ zara, "Usuu ndị agha," n'ihi na ọtụtụ ihe ọtịtị abanyela n'ime ya. Ha wee rịọ ya ka ọ ghara ikwe ka ha banye n'ime omimi. E nwere ebe obibi ọtụtụ ezi na-eri nri n'ugwu. Ndị mmụọ ọjọọ wee rịọ ya ka o kwe ka ha bata n'ime ha. O wee kwe ka ha bata. Ndị nche wee pụọ n'ime nwoke ahụ, wee banye n'ime ezi ndụ ahụ. E wee dọkpụrụ ndị nche ahụ n'ike site n'ebe dị elu gaa n'ọdọ mmiri ahụ. Akụgbuokwa ha. Mgbe ndị nụrụ ya hụrụ ihe merenụ, ha gbapụrụ. Mgbe ha lawasịrị, ha kọrọ ya n'obodo na n'ime obodo. Ha wee pụọ ịhụ ihe mere. Mgbe ha bịarutere ịhụ Yeshua, ha hụrụ nwoke ahụ, onye wepụrụ iwu ya n'aka ya, ka ọ nọdụrụ ala n'ụkwụ Yeshua, yi uwe. Uche ya dịkwa mma. Ha wee tụọ egwu. Ndị hụrụ ya kọkwara ụzọ esi gwọọ onye nwere ọrịa ahụ. Ya mere, igwe mmadụ niile nọ n'ógbè Genazaret rịọrọ ya ka o si n'ebe ha nọ pụọ, n'ihi na egwu jidere ha nke ukwuu. O wee banye n'ụgbọ mmiri wee laghachi. Nwoke ahụ ndị na-eso ụzọ ya si n'ebe ọ nọ pụọ rịọrọ ya ka ọ nọrọ ya, ma Yeshua zipụrụ ya sị, "Laghachi n'ụlọ gị, kọọ maka ihe ukwu Chineke mere gị." Ya mere, ọ gara n'obodo ahụ wee kwusaa ihe ukwu niile Yeshua mere ya. Mgbe Yeshua nọ ebe a ọzọ, ndị mmadụ nabatara ya n'ihi na ha niile na-eche ya. Ma lee, otu nwoke aha ya bụ Jairọs, onyeisi ụlọ nzukọ, bịara kpọọ isiala n'ụkwụ Yeshua ma rịọ ya ka ọ bata n'ụlọ ya, n'ihi na o nwere naanị otu nwa nwanyị dị ihe dị ka afọ 2, onye dina n'ọnwụ. Ka ọ na-apụ, ndị mmadụ na-agba ya gburugburu. Otu nwanyị na otu nke nwere ọbara ọgbụgba ruo afọ 2, onye mefusịrị ihe niile o nwere n'aka ndị dọkịta, ma onye ọbụla enweghị ike ịgwọ ya. Mgbe ọ nọ n'azụ, o metụrụ ọnụ uwe ya aka. Ozugbo ọbara ọgbụgba ya kwụsịrị. Yeshua wee sị, "Onye bụ onye metụrụ m aka?" Mgbe ha niile gọrọ agọ, Pita na ndị ya na ha nọ sịrị, "Onyenwe anyị, igwe mmadụ ahụ na-akwa gị ma na-azọ gị ụkwụ. Ị na-asị, 'Onye metụrụ m aka?'" Yeshua wee sị, "Otu onye metụrụ m aka, n'ihi na echere m na ike apụwo m." Mgbe nwaanyị ahụ hụrụ na ezobeghị ya, ọ bịaruru nso ma maa jijiji, daa n'ala n'ihu ya, wee gwa ya n'ihu ndị mmadụ niile ihe mere o ji metụ ya aka na otu esi agwọ ya ozugbo. Ọ sịrị ya, "Nwa m nwanyị, nwee obi ike, okwukwe gị azọpụtawo gị. Laa n'udo." Mgbe
ọ ka nọ na-ekwu okwu, otu onyeisi n'ụlọ onyeisi ụlọ nzukọ ahụ bịara wee sị ya, nwa gị nwaanyị anwụọla, emeela ka onye nkụzi gwọọ ya. Mgbe Yeshua nụrụ nke a, ọ zara ya sị, atụla egwu, kpachara anya, a ga-agwọkwa ya. Mgbe ọ banyere n'ụlọ ahụ, o kweghị ka onye ọbụla soro ya bata ma ewezụga Pita. Ndị ngwọrọ na ndị mmụọ ọjọọ na nna na nne ya, ha niile kwara akwa ma rube isi n'ihi ya. Ma ọ sịrị, akwala akwa n'ihi na ọ nwụbeghị, kama ọ na-arahụ ụra. Ha chịrị ya ọchị ebe ha maara na ọ nwụọla. Mgbe ahụ ọ chụpụrụ ha niile, jide ya n'aka, tie mkpu sị, nwaada, bilie! Mmụọ ya wee teta, o wee bilie ozugbo. O wee nye iwu ka o nye ya nri. Ndị mụrụ ya tụrụ n'anya, ma o nyere ha iwu ka ha ghara ịgwa onye ọbụla ihe mere.